isi hazie onwe gị ọ bụghị sụsọ na ị na-adị ka agadi nwoke na-eyi ka agadi nwoke ị na-ekwukwe ka agadi nwoke bịazie nwa oyibo a na-anụbeghị ụmụ Igbo anyị na-ahụ ọ bụ ihe dịbụ n'ọbara ị na-emetụkwa ebe kedu etu na si pụta ịbịa wepụta ụdị etu mmiri si ba n'opi ụgbọgụrụ n'ọga ndị Igbo anyị si ekwu ya ka mmiri si ba n'opi ụgbọgụrụ ajụjụ gị amaka onye amaghị ikwu amaghị ibezie ibe a na-akpọ drama n'obi nke m n'uche nke m bụ mmadụ ije nọdụ yiri akwa onye ọzọ na ịdị na-eme omume ka onye ọzọ ọ bụrụ omume nke gị ị na-eme nke onye ọzọ a na-abụ na ọ na-emekwa ka onye ọ na-eme ka agadi ọha agadi nwoke dị ya ọha agadi afụasị onye gịnị ka ị na-ekwuru ife a na agadi dị ife a na anyị na ya nọkọgo mbọsị dị etu a mbọsị dị etu a onye mụ na ya amabeghị mara onye mbụ mana ihe agụmentị bụ nya mgbaghasị okwu ụka bụ na agadi onye nke asị na ọrụ agadi nya ọ bụrụ ka m si ghọta ihe bụ drama na mgbe ahụ abịa gwa m sị na Chief Zebrudaya bụ mmadụ dị 60 years and above, retired civil servant. Kedu ebe a ga-esi mee na ọ bịa ji ha akwụkwọ nke etu a na iji akwụkwọ nke bụ nke egbukaghị mma ụzọ Igbo nke bụ ọ na-egbukaghị mma mana ọ na-anụ ihe ndị oyibo na-asụ mmadụ ahụ abịa tapịarịa ya na ya nwajere agha Second World War so oge ha nọ na Burma eposụla eto Burma ọ bụ Sergeant Crawford nọ na-nweta ndị nye na ndị ọcha na-ejekọ ha na-enye ya ọda dịka Lieutenant NCO MGO n'ọsị ebe ndị amị na-akpọ ogwefa na amazi ihe a na-akpọ ya kịta n'otego ọ bụgo na tympanum membrane m onye ma hapụ amị ahapụgo so ọ bụrụ ya ya ka a kọwachara m sị m na onye a ga-abụ wee necha ya anya wee sị n'ọka mma na m ga-eji nwayọ wepụta ụdị onu ga-abụ na-asụ ya ka ọ dị ka onye ahụ mana agbanyeghị ndị tọchara na ndị ka m emego Chief Jehoshaphat Okoro Nwogbo alias 430 ebe si nweta Chief Zebrudaya Okoro Igwe Nwogbo alias 430 mma dịka ọkpabịa amina Asịka Nwọrọ Asịka emego ya bụ Jehoshaphat Okoro Nwogbo alias 430 mma dịka Nsọfụ ugbu a ndị a bụ ndị jicha ife dịka ahụ iri ma ahụ iri ma ọ bụ ahụ iri na ise wee tọm wee na-ene anya na-eṅomi etufa si ekwu okwu na etufa si eje ije ma nke kasị nke bụ na n'obodo anyị o nwere ndị agadi nwere ka ha si eje ije na-enere anya na onye agadi dị etu a ma ọ dị etu a etu o si ekwu okwu etu o si eje ije etu o si eme omume etu o si aba mba be etu ya na ndị be si aghata nke a wee bụrụ ofu o wee bịazie na nke ịsụ oyibo Zebrudaya ọ bụrụ na nna m oge ọ nọ Ọnịcha na-azụ afịa na shed Ọnịcha bụ the largest market in West Africa before the war. And even immediately after the war, it was still the largest. Ndị si obodo ji panya, ndị English, ndị French, ndị ọsịa na ọsịa, ndị Cameroon, ọsịa, eju, a na-azụ kpịrịkpịrị. Ka nna m si aghọta ya na ha akọ, ka Chika Ọkpala ama ha. Ka ya nwezikwa na reply ha, ọchị a na-atọ m. Nyelu
ọ ji bụrụ ọnụ n'ime anya anagbuo m n'ime unu akwa ka ọ na-ere akwa anagbuo n'unu akwa nọrọ ebe na-amụ ọ gị na-atọ ọdụ nwatakịrị ya jefe nye ya efe ka anyị gbara kwuo ya na-ekwu mụ ejefe ma ebe na-atọ m ụtọ bụ ama na nna m ejighị skuulu tiwa ha slate mana ọ na-azụ afịa na-azụta ya ọfụma nye na ndị mmadụ na-azụcha apụta onwe gen ya onwe ihe so n'elu ihe ntụkwasị ego n'elu ya o were rụọ ụlọ be anyị nya na-eje ka ịgam ga-egam ọnọkata ogo mosaịkụl ọnọkata ogo moto ọ gweghị ọta ebe na-ekwu ma ọ bụrụ na ọ ha enweta ezigbo ego uru ọ bụrụ na ọ ha enweta uru na-abịa ọ na-azụ anyị ọmango moto ọ ma rụta ụlọ so ya bụ asụsụ ọ na-asụ wee baa m n'ụbụrụ anụ ụdị asụsụ a ndị na skuul sụọ ya onye ticha ya na-aba mba na nna m na-asụ ya wee bịara ụlọ be anyị nye na ndị ahịa na-aghọta ya na-ekwu ndị si Cameroon na-aghọta agwa na-asụ ka enye nwana na-etike ya ndị si obe ha si na arụcha onwe ged na ọhịa bụ communication n'uru dị ya as in my friend, I mark you down and you will never pass your school cert. If you do that, we will draw you. You cannot disgrace our school. So wherever I can be, I want to James Iroha. Bidolo here me masquerade. Be a day and akukwo. Ode nya odi oyibo my father nasu. Day. So no hen na nasu. Ogwe na ndị na-ekwu whether that ma nya se hapụzi tọgbọrọ nkịta ọgbụgbụ hapụzi nya na ọgụ ya na ndị mmụọ maka ihe mma nna m na-asụ ogwe na aghọta so nya I find it was difficult to train me in the language mana ọ nwere problem with other people megoro nya bụ Zebudaya I mean nya bụ Josephat ara asọtat ndị mbụ melie na afro ka a ga-esi wee na akwakanye ụdị oyibo a ebe ha bụ news readers na ya emebi ha fluency of English language ana m eje ego news nye gburu ana m eje ego news ihe mma bụ si oyibo so oyibo nke etu nna m si asụ ya so nna m kwuo ebe na-etinye m oyibo mgbe ọchị ọ sị m kwa nwoke a na ọ na-echefu ife